Auntie. Auntie, good morning. Hey. Good morning, ma chérie. Comment ça va? Comment va ta sœur, les mères, tout le monde? Comment ça va? Ça va, papa. I think it. Tell me, come, Maggie. One leg, one leg, one leg. I don't destroy your brother. Bye. Aunty Yoyo Wani Cameroon. Ochogin Sobocha. Onya Chokwala Yoku. Maki was. Yo kele. Why you have a camel? Hey! Yeah, now why you now what can do? Who are you camel? God,
Isi ekwere mmiri ọkụ. Ọ kwesịghị ego mmiri ọkụ. Onye na-eri nsị a na geeti a? Asị m onye na-eri nsị a? Aunty Yoyo, ugboro ole ka m gwara gị sị ga-abatazi n'otu mgbe anụ na. Nurse, pa. Oh, the other one ka akpọ gị. Ifu dị tega m ga-ese. Maka na bịa ka kụrụ gị anụ a. Iwapụ nsị ọnụ. Ya ka ihe eju wee na atụ ya alụ m. Ọ da ya alụ m around. Pụọ ya mbụ. Aunty Yoyo na Cameroon. Aunty Yoyo na Nigeria. A na-akpọ gị Aunty Yoyo na Cameroon. A na-akpọ gị Aunty Yoyo na Nigeria. Tabụrụ izu biri ikpeazụ. Akpọgo m ga-abatazile otu mgbe anụ na mana ịnụrọ. N'ihe ọ na-esuso nwa ya. Maka na nwunye gị na ebe a. Ya ka iji agbatọsịrị ọnụ sụtọsịrị nne na ịstọ. Ilozogo. Mị na-abịa kụrụ m aka. Ka m kee ego chukwu. Kee ego chukwu. Ego chukwu. Nna anyị, anyị fere menu na. Nke bụ nna anyị na-eme. Ọ nsị nwaanyị a na-eri n'ọnụ ka ị na-ege ntị. Ọhala na-apụsị nwaanyị a n'ọnụ ka ị chọrọ ịṅa ntị. Ọ ihe a na-apụsịsị ya n'ọnụ. Ịfụrụ ihe ọ na-esisọ mmanya. Mụnwa na anyị ụsị n'ọnụ. Ilozogo ka isi asị m
Wabra mele kego shoko. Amaya kusuguna. Na wuye ga. Amara kego shoko. No shoki na sisi. Hey! Na wuye gi. Amara kego shoko. Nei. Ni na sisi. Nkem na sisi. Onye nwa ya na-ekwuru ka ị na-ege. Ewe nwa ya na-ati mụ ya ma ọkụ nunu. Ị na-ati ti m ọgba ya bebe m. Nna anyị so gbadoro. Anụ m ife batazie n'ụlọ. Ebe ahụ ọ bụ na nke m na-esi isi. Bata n'ụlọ. Ọ ga-etu mụ na gị. Ọkwa n'abalị. Aunty Yoyo. Na-amụ. Ị na-amụnyere m ọkụ nunu nwaanyị a. Okay. Ọkwa ịbụ gị. Pakeji niile a. Anya eji n'afịa. Ọ nọ si elu aka. Idiot. Na kakuno. Kakuno. I told him to get up. Okay, man. The right one, I told him to get up. I told him to get. Can't you bunker? Can't you match? Zodiac. Oh, my Aunty Yoyo cooking agent. If I'm cooking, I'm cooking no more. Nobody. It's Aunty Yoyo. Neither next easy. I broke it back only if I just is it. No, I'll go. If it's one of those, you want to do me for make you make a job I come. Kevin, can't you put up the if you don't want to give us, nah, Macabico. I just want to call. My Aunty Yoyo. Till mobile and Juice na my area and Janakbor. Mba. I am Aunty Yoyo. Chaka catch you photo. Naga na sube injiruna. Oya papu benta. Or mo kute koje gor ma na miri injiruna. Oya papu benta. Ewa yala bibem. Kutilo, asegu kutilo. Ta kinga. Progu gor miri no kute na aja injiruna. Kutilo asegu kutilo. Oya be chinkoje fokochi. Ta iya. Kenwa yala mwa. Obi na nwa nwoke ke awote nwaanyị onye ala ya kwubenta ta Nnes ha gịnị ka ha wada ka onye mụ gị ha na ma wada ha dị ihe dị semo si n'ụlọ gbapụ maka anyị na-abịa kwụrụ maka n'ụzọ oge ọbụla sika ka ego chukwu mụ ka ego chukwu mwaju iwese mwa akwapụ ihe kwuru nwaanyị a n'imu na ga-egwu nwaanyị a kirikiri n'imu na ọkụ ka m gburu ya nwaanyị a ama mi yana bokiwo ani ka nwunye gị jụrụ ya ka ya n'ụbọchị kọ n'abalị ọ so wee na-ekpo gị iwe tụmatụ Yoyo ị na-anụ ya nwaanyị a ya apụbe ta onwere ebe ọ na-eje ọkwa nwaanyị onwere ebe ọ na-eje ọ mụra gị nwụọla ọgụ na-ekwuzi ụdị okwu a ịmazikwa ihe ị na-ekwu nwa na-ekwu ama ife njiwe ekwu na nwaanyị nwere ebe ọ na-eje ọ maka ife na gị mmadụ na-eme ọkụ bụ na otu aka ife na-agasị ahụ na aka ebe ọ ga-asọ ife bụzi atụmatụ mkpụrụ obi gị maka na ichetago ya peta anya dozie na ọma gị mma bụ ka o si ebe a wee pụọ wee gaa ebe ọzọ gabiri ka ị wee nwee ohere ị na-aga otu isi aga iji ya ịma dị gị ọfụma onye na-anụ gị
dị na ngada na-ejeri ozi ọkwa ihe nna na sketi a na-ejere onye ozi ma ọkwa ịbụ pakeji m niile na ọkwa ịba pakeji na tụba bụ a anya gị ejiwa na afịa ọnụ selu aka ka ọ bụ ịma mba na ya ịbịa ị na-ekwu okwu ka onye nwere isi gharịgharị ka onye ụbụrụ ihe zuru ezu amarọ m na iwu buga ara ka arụ ọdụ na-agbụrụ unu okwu nne gị na-ada ara na unu anụ anyị ọ na-anwụ kerezi ọ na-esi egbo ama m na mama unu yere ara mgbe anwa ha tego ya aka ọ na-egojuo ya egwu ya na public ọ na-abịa na public agọbịa na-abịa na public onwe ka o si emegharị ma ọ ba n'ime ụlọ ọ dịgo n'ihe mmanụ ọ bụrụ ibu na ya na-ebere akwa o lady ọ bụrụ ibu na ya na jiri na nwayọ o ọ ya adị mma jiri na ya nwayọ ya nara ya ego rie enweghị ya ya arụ ahụ na-eche na ndụ nwoke ya ka jen tọọ m na akpa jen ekwero onye jen a okolo m si azụ n'ọbata ma ndị ma ndị bego nwere ya mfọ anụkwara m mgbe aka azụrụ mana uche m niile jere dị na njina maka ime ụlọ niile gbara ọchịrị na-achọ ka mmanye ọkụ ka m wee ka ihe meziri ịkwado na-akwado chọrọ m bịaba okwere eweta ọkụ a rụjere mekanik ezigbo nche ọ bụrụ tọ ya ka ị ga na-ego mana mụ na gị kwuru nwe ebe anyị na-aga ka ezi ka isi wee na-egozi oge kemgbe onye yikwena m na-eche ka anyị kwesị efe mana o sido n'ọrụgodo a na-enwere ihe na-apụta enwere ihe na-apụta ma ihe a na-abọta gị biko anyị ga-egbukwa ya nke ka anyị wee nwee ike je ebe anyị na-eje ebe isi nne nwata nwaanyị a na-akpa ntị n'olu bibe m nwata nwaanyị a ejidego ezinụlọ m gasa tisa nke bụ na nwunye m anaghị atụpụsịrị m ọnụ ụmụazị be m enwe ozi onye nke m na-ekwu na mmasị ihe o ruru otu a kesi ihe kpatara ya ihe kpatara ya bụ na nwata nwaanyị a na-akpa ntị oyo batara n'abalị ebe m na nwunye nọ na-akpa nkata n'abalị ihe m na-anụzi na geeti echukwa m nọ ndị ike gbemgbemgbemgbemgbemgbemgbem nche nọ ndị ike wee kwukarịba na geeti ọ bụrụ na nwaanyị ọnwụọla n'isi ka m weta ọnụ gwa nwaanyị okwu ọghọm enweghị a na-ekwu ekwu nwaanyị ekwufu ọ sị na m ga-ekwu niile maka na nwunye nna ebe a ma echefure ka nsa abịa ya n'abalị ka mụ na ya dina echefure ka nsa akụrụ ya kanụ ka mụ na ya dina na efu m mgbe ahụ niile wụọ na mmadụ nwunye mkpụrụ anya n'ebe m ihe mwa m ụzọ ndụ mana ka njọ ị na-aga n'ife nwaanyị ya gba ntị Yoyo ị na-aga n'ife eri ka isi ajụ m ụdị ajụjụ a onye na-echere ehiribe elu onye ahụ nwekwere uche ma ihe mere m ji jụọ ma ị na-aga n'ife ya bụ okwu nsisi nwaanyị ahapụ n'ọnụ ka ị na-ege ntị ife m ji jụọ gị ma ị na-aga n'ife ya bụ inegodo otu ọra nne ka ọ dị ị chọpụtara na ọ bụrụ ije ụkpọ bụ isi na moto ga-eje ụkpọ mana ntị ya na-efe maka ịnyacha ya bụ okemere mmadụ ya bụ efi ịnyacha nsogbu ga beta ọ dịsị m ka o kwuchara ihe a ka ihe nwunye gị kwu mmadụ nke bụ nke nwunye m kpọrọ ego mkpọ kpuchie ka m sị na ntị Yoyo ya akwapụbe m maka na abalị nwunye m ekwurozi na na-emetụkwu di ya m aka mgbe e werezi iwe batasị na ntị Yoyo ya akwapụbe m nwunye nsị na-enweghị ebe ọ na-akwaje n'ihe ndị asị ntị Yoyo kwapụbe m ka o wee kwaje ebe m ga-esizi n'azụ zuru wee na-ejekwu ya mgbe ihe niile m achọ ka m mekpọ
Bandị metụkwa nwaanyị ga aka n'abalị ọkụchapụ nsogbu mana nke nwa na onwe ọ dị ka ị na-ekwe ya nwaanyị aka jekikwa abalị ọ dịgide ekwe ya ala ụlọ akpọtara nwunye ma ọ bụ telivishọn akpọtakwa ya ka nne ọkwa ka i butere mkpa ka ndị jere ka m pụta otu isi ekwe mana ọ dị sef biko ihe m na-ayọ tie m alụ tinye m alụ alụ mma tinyere gị bụ rapụke n'ife gbasara Aunty Yoyo kwapụ baba gote nwunye gị ọgwụ gbaba ya ọgwụ ka ọ ghọta gị ọ bụrụ na nwunye gị ghọta gị ọ ghọtara anaghị ọ ga-ebilifu na ihe niile onye gburu na-asị ka ọ ghọta gị fụ na onye nwa gị jizi aka ya bụrụ ihe Aunty Yoyo bupụrụ ya ikwuru okwu ebe a so ịmalụ ụmụ yọrị ife a nwunye gị na like ị na-egote ya na-enye ya ka ị na-egotele ya na-enye ya efu na ịkpara n'aka n'igwe nwe mana ka m gwakwa gị ịma na ụmụ nwaanyị bụ ya bụ nsogbu ụmụ nwoke nwere n'ụwa mana ụmụ nwaanyị ịma na ọ bụrụ na nwoke out of 100% of ụmụ nwoke dị 100 nwụọ na ụmụ nwaanyị gburu 90 ọ bụrụ site n'ọgwụ omume ka ha ji egbu ha ya egbu maka orere sika ma isi ya akwụ anwụrụ ọchịchị ụzọ ya na dinta si wee gba ọsọ ha egbutedu m so just ụmụ yọrị nkịta imetana m obi adịla m mma anyị ga-abịa jebe eziokwu nwaanyị ka anyị tezie ihe kwara na ebe ma abụkwara ọkwa ndị kasị ezigbo jen kwa m tiri Aunty Yoyo n'ụlọ ka onye ma ego ụgwụ na afụ ị ga-afụ jen ama nnọbụzi gị biko ka aga ka jee ebe anyị na-aga na amanihe nke a ọ dịkakwaghị ngwa ngwa n'ahụ gị na nwunye gị agbụ ya ọha na-esi n'abalị izu ọ dị-ekwe gị kwuo ihe na dị kwuo ka mụ aga kwutukwanụ na be ka nde boy beg mara fena ko bro ben fena a chọ ka ilesi m nkwụ o segi mara fena ko bro ben fena ọ ma ya ni ọ bụrụ sị nkwụ ka ị ga-ete dala sị m nkwụ a chọ m enwe nkwụ sị m nwere nkwụ na ebe nekwa na ya ọ by force na me lesi nkwụ hey force lesi nkwụ nes pa maka gị ejere sa nkwụ ị na-alọsị nkwụ n'obodo to cut it short nkwụ agwụ nke bụrụ nwa nkwụ nke a bụ n'aka bụ gịnị ọ nọ nkwụ ka ọ bụ ọ mụ na gị nwe ya ọ gị na-etelụ m ya sị na nkwụ abụghị na-asị nke ji n'aka bụ gị lesịrị m nkwụ nwoke anụ ukwubeghị ihe iji wee na-aga in short efu nkwụ anyị ji n'aka o nwere nwoke na-ebuga nkwụ nwaanyị ji kịta ka m ji aga ka m wee sọpọta ife na m ọyị gị nwoke na-ebuga nkwụ nyanwa ka mkpa karịa ilesi m nkwụ mmanwụ ọ bụrụ ka gị nwoke na-ebuga bụ ihe dị gị mkpa nekwa nnọọ ma ikwubeghị ihe iji maka ya wee bịa a sị na nkwụ agwụghị na-akọghịrị biko kapụpụ ebe anụnwa ka ọ dị ị nwụrụ anwụrụ na mbịa na nke gị enwe nkwụ nwa dịrị nkwụ were nwụrụ ọzọ ịnụ na be m ịnọcha izusoro gị ọdụ na ịnọcha onye ga-elesi ya kapụpụa ka ọrụ gị gaba ịmakwude nkwụ ete nkwụ ete nkwụ ọ na-aga nwa anya ọnwa agụụla n'ofe tere ofe nwa agụụla nkwụ na-atọrọ ụtọ ndapụsị ebe niile mma nwa odeku wee bịa ebe a ka nwa nkwụ na-ebugala oyigo nwoke nkwụ ịvụrụ ka ọ dị nkwụ ka m jee chọrọ ebe mma nwa odeku ka m wee butue nwa odeku butue nkwụ na-amara ete na-ekwuchite mmadụ ntị ndị na-ete nkwụ pụtara epụta eri ka ọ dị Ego! Ọbọ ya! Cheers!
onye nzuzu gịnwa bụ onye nzuzu bụrụ onye ara bụrụ onye ọ na ifuru na ya na-agba bọọlụ ebe a onye nwere anya ifuru na ya na-agba bọọlụ ebe a ifuru na ya na-agba bọọlụ ebe a Nespa so n'ime mmadụ niile n'ebe a o nwere ekwu okwu ọ bụla ezu ule dịka gị onye iberibe dịka gị fụrụ ọnụ kwu okwu ọmụ sọpụrụ ọmụ sọpụrụ ka ihe eme chere nna atụ gị ụjọ adị m atụ gị ụjọ nwere isi ga-eme nya ndị nwamechishachasịla ọnụ ọ bụrụ nwa enwe nna bastad dịka gị na sabokwu egwu ọ na-atụwa gị ya bụ na ị bịara abịa ya bụ na Igbo onye ọfụ n'obodo anyị ya bụ na ịmara nna m ọ na ịmara nna m nya isi na gịnị ka akpọ gị nya isi okeke bụ nna gị ichi okeke bụ nna m na ihe wodikwala enyo n'ime iru gị ọfụma n'onwe gị anya ọfụma ihe jụdụkwa onwe gị ajụjụ ihe mere nna gị ji wee dị ọcha nne gị dị ọcha gị nwa na-eji ka anụ ọkụkọ neke ị na-eji ka unyi wee na-asaba okwu gee ntị ka ngwa gị ọ bụrụ ịnwarụ ka ngwa gị anụrụ m na aboki na-eche nche na odishe bred mgbe anwa nne gị wee kenyere ya oshoko na-ekenye oshoko ọgụ ọbụla o wee mụta gị aboki ndị odishe bred mụtara gị idiot iwe na-asa m okwu na gị jee jụọ nne gị ọfụma onye bụ nna gị ka ọ kọwara gị ị na-agwa m okwu anụ mpama idiot ozu baba nwụrụ anwụ na ilu jụọ nne gị onye bụ ezigbo abara ọkụkọ ifuru ka ọ dị ọrụ niile njiri nwayọọ na-eje ka nweta onwe m ozu mpama anụ a aboki mgbasa ọzọ kpọkpọkwa anya ozu nwụrụ anwụ ọkwa ngwa alụ ga-agwa si gị rapụ Aunty Yoyo maka o mepere gị ọnụ ya ka ị chọrọ ibe akwa ewuchimo jee dị ibe Mama! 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 kedu ebe nne m nọ achọrọ m ịfụ nne m kịta ugbu a ọma mfe o nwere ihe nchọ ka ọ kọwara m mbụ mma m kedu ebe ọ nọ onye bụ nwa gị ịkpọrọ m gịnị ịkpọrọ nwa gị Chineke kedu ihe mere unu ji aghọrị m n'ụna kedu ihe mere na unu achọrọ ịgwa m onye bụ nna m onye mụtara sọpụrụ kedu ihe onye na-aghọrị gị ka onye ji asị na ntụ na-aghọrọ afọjugo gị ime kedu onye dị ihe ahụ achọrọ m ịma onye ọ bụ kedu ihe ọ bụ sọpụrụ gwa m onye na-aghọrị gị ihe a kedu ife ọ bụ kedu ife ọ bụ papa na oke na-anọ papa
ọ bụrụ n'iso anyị wee nọrọ n'ama egwuregwu ebe mụ na ndị enyi m na-agba bọọlụ tata, iwe were ntị gị wee nụ ihe nwaanyị a na-akpọ Aunty Yoyo, ka a na-akpọ ya Aunty Yoyo, jiri ọnụ ya wee gwa m nwanne m ji wee dukwa ọcha, gị nwa bụ nna m ji wee dị ọcha, m ji wee na-eji ka onye Hausa, na ọ bụ aboki tụrụ ime m, ndị okwuru gbara m ara adaghịzi isi gbara m gharịgharị bụ na ọbụla nọọsụ na ọbụla gị nwa bụ Ichie Okeke mụtara m. Sọpụrụ taa ka ị ma onye a na-akpọ Aunty Yoyo, mụnwa ya agwa nke na-eme eme. Sọpụrụ papa, ọ mụ ji enụta nne gị ememe ego ya gbaa nkwụ ya, mmiri omenala niile a na-emechasị ebe nwaanyị dị emefu ha mmụọ ọbụla ofu. O wee bata n'ụlọ mụ na ya na bụ wee biri anyị bi ihe karịrị ọnwa 3 ọnwa na ọnwa 5 tupu abịa tụọ ime gị. Sọpụrụ ọ mụ ya agwa gị nke na-eme eme, hapụ Aunty Yoyo ka o were ọnụ na-etinye azụ n'ofe, ọ na-asụsị ntị ebe ọbụla nke m gwara ka ị ekwe. Ọ mụ bụ nna ya, ihe ọbụla m gwara ka ị ekwe. Etu ngwa ka o si wee dị ya bụ na ọ ga-ebu nna m. Gbam! Onye ma nne ya amalgo ndị Ichie. Papa, so ị na-achọ ịkọwaziri m nkịta n'ọgụ nwa bụ nna m, n'ọgụ nwa mụtara m. Gbam! Ọmụnwa ihe mụ na nwaanyị a na-eje n'obodo onye ọ chọrọ ime m maka o mepere gị ọnụ ya ka ị chọrọ ịba akwa. Ewushimo jedibe I'm okay now. Now I'm doing a full one car. So things we can cover. Mana dia cakap tu? Tema kalau mana? Tema kalau mana makan dulu. Aku kena buat atas ini. Dia harus nak yang mana dia komedi. Jadi lu ni nak pakai apa? Kita bukan jual. Dia ada kawan. Dia kan beli segini kita ada. Dia kan apa nak jual? Nah, jos ni saya nak. Oh, ni. Orang aku ni nama ni. Okay, ma. Okay, ma. Aku nak sini gini. Ada media gini awak ya. If I, Jude. Ni cipu nama. Media ni. Puno di sebelah ni kini. So nama kaya ba. Abu so semua ibu ya titi. Orang apa sih ya titi? Orang siapa? Ibu tak. Tidak tu ya. Mbak, kalau ada tu apa mau jaga? If I Jude, kata ibu aku, semua dah. Safe journey. Mama, mai ibu semua. Ada mama, sebuah drum. Apa ni? Mamu kau ibu dah. Mamka, anu tu. Sebuah drum rana. Wah, mana yang muya? Apa ya? Oh, lili orang muka apa tak? Mana yang muya? Kawan kebezo kau Kau bukan mama kali macam wani. Anak wani. Apa mungkin mah? Ikan apa wani? Tiba apa ni? Afambo
Your bashuku, banana bomb, Aunty Yoyo. Easy Bob. Welcome to this. Well, you prove to Gaka. Come with an never naked. Dig, racing back. Mother, come on. Can you? Hey! Hey! Nesta! Bien? Ici, on a gagné la femme. Emma? Il beleba! Il t'ose wine. N'a pas de wine. Il beleba! Nous va bien. Can he be man? Packaging na quality iji the hand gi nwere nsogbu packaging na on ge wa nwunye Moizi the one here Achalugo the one here Achalugo bien ça officer bien Chacha, it is correct. I tell you why it is okay. It is correct. What the mo? Mpobi. Odeku. What's it? No, what? Shalo. Meyibo. Eboa. Meyibo. What the mo style? Officer. Ne kan ni mina. So what? Hey. Mayoma. Eba. Muyo za yibo. Inwere nsogbu. Aya na tefalo. Hey! Ogazi Umaru. Ashala. Ogazi Umaru. Officer. Ashala. Se va de ya. Ashala. Mutoko. Kitie mu. Ego na like him. Officer. Ego na ke na like him. Tinye. Hey! Odi ki shori. Ndi na be mutoko. Odi ara ke. Na humwa. Aya bankawa. Aya buyawa. Kan wa ya we ko bi, kan we ti. Officer. Wole we ti. Gele we ti no fufu. Na nke ma bia. Ni se beba. Ne se biko. Hey. Oh. Agini. Aya na ti fa lo na tapia go. Abi sha egwu. Mbam. Aya buyawa. Ka we ti nko. Hey. Igodi, ka we ti nko. Ashala sister. Awo te zi agba. Hey. Na humwa. Yoyo. Hey. No. Hey. How much you in? Ashala. Haji. Hey. Mama, Oh yeah. I give me. Hey. Mama. Hey. Emma. We also. Can I share?
Ana shefa. Ai wata wai. Ai wata wai ba. Hai. Mbata ya kadia. Ikaba. Hai. Ikanku. Hai. Ikanku. Ana ada ba. Amam ke wata. Aku mau jadi sebelum dekat organnya kayak pada. Hey, nama kan? Kita anu ah. Enjoyment tu video. Kena sekarang apa? Enjoyment kat dalam video. Tapi faru. Kenapa? Akan nunggu. Enjoy belum? Saya nunggu. Yeah, you're gonna go. I'm gonna put up 4,900 naira. Hey! Chicken change! Every video. Jawote point here. Jawote ko mother. Ishira ko de. I want be highly new. Emma, hey, why is correct? It is correct. Jawote point here. You see, Jawote see. Why? How do you go? I'm going to go 5,000. But point here. Mother, so we want you. Oh, you take go. Oh, you go. Butia. Hey. Yoyo. Yeah, you may be now. Kanga no man. Yeah, come back. Otapa oseso achokwa muko omuaka nu ameka nu anwe ka hasiwe Ima the correct guys cover yeah, this is if you want your neighbor, if you want your neighbor, fine, you need to go 5,000. Ele jigire di go ya ko e ma je e se je e ma ko ye e ma Ole ka wani okay ma ya ko ya ade ma happy if I go in keda la push ya ke se ni mo ma ko ina ju mo ni mo ibo na so ni na kai wa la buri ya ni what I go buri who happen look at never imagine Aunty Yoyo. Nespa, ichoro kam yorogi. Aunty Yoyo. Nespa, igenye kwa modeku. Tinye kwa ya nkwobi. Isehu na zundu. Ona dikwa mumma. Oburu na imerem ya. Aga menye kwa go choko. Iri kata iboso. I chopped that nuts. There. Can you ever find? And I go Aunty Yoyo or Brother Yoyo. Can you do one looking? Oh, in the moment, it's a zip or Papa cannot. Can you do one looking? What are you making? Hey, nice pa. Bishop again. You want to come get sick? Can you say me? But I don't know what that. Oh, One of us can get on. Keep us one walking, no one on. or second, I'm also not bastard. Bam! Oh, no, believe you. It was bastard. Where are you?
J'ai dit seulement la vérité. Piano, non, il dit que vous dites chez ça. Ma jiri wayo. Oh, papa kezi yo. Ilu ba to ya kelo. Oh, jiri wayo. Papa na kezi yo. Ilu go. Ndiaba. Tolo bokuko shari. This. That. Tolo bokuko ne ba. Idiot. I wo ka ta na. Dia na dem ka mo ala go so. Na bra ko wa tori mi e. Amama. Idiot to ka ge wu de ka ge. I share isi okoko. Mo bro no bro go mo. Mama. Uwe mama. Woo! Oh, name will be a castle as an Anna. No good in the Bielaka, you come around by seeing the Queen. You are on a book. Oh, I never not Yakoram. As an Anna, I again until your country. Why has the Maya number already going? Or until you don't give 15 of Bagakita. Never do. Okay, any actual get them I am on a once in a month. You let us share one in the whole one. Keep on a camera. Keep that. I don't know what's color of people. Yeah. I want to come to my hand. You should know where you're going. Get that.
Ịgbaka swago la. Aunty Yoyo n'ụzọ kpatụ m aka ya pịtọrọ m ngwa afịa m kwuo ewe abụọlọ n'ibetụrụ m aka a na-apịtọ aka mbosi awa agwa gị ihe ejekwa Aunty Yoyo akwụna dị ka ihe ejekwa m Aunty Yoyo
Cameroon ọ chọrọ nsogbu ma onye achọkwala ya okwu. Na-ekwu ihe ụmụazị ya gasasịchara ebe a ide nne ebe ọbụla tichi kacha onye gịnị ihe nna ya nwaanyị onye ara ha na-agbati Yoyo. ọ na-egịnị nna ya pụta na ha wee fee wee kwụsị m ya ụmụ amaala wee bido ije ọgụ. ọ na-emeghị ha Aunty Yoyo na-enye ha n'ahịa apụta nke a anya nna ya nwa m Aunty Yoyo ebe ka ọ Maka ịnwazi anwa chọta ya ọ ga-enye gị trọbụl. Ọ na-akụ ajọ ọkpọ ọ na-agbakwa karatio. Ịma na ọnụ ya bụ poizin. Ọ na-ekwu ajọ okwu ọ nwazi awa wee nye gị ọnụ. Ị ga-akwụrịrị ụdọ nwanne ma ọ ga-emekwa gị. Nwanne ọ ga-emekwa gị. ihe apụtarịrị ebe a mgbe ebugosi gị taa ka ị na-anwụ ọsọ ka ị na-anwụ ime ụlọ ka ị gbagburu anaghị m apụ ebe ahụ imechi ụzọ ama enye gị aka si ebe a pụta kịta kedu ihe ọ bụ Kedu problem? Kedu nsogbu? Kedu ihe ọ? kpọpụta nwaanyị a n'ime ụlọ ọnọ kpọpụta Aunty Yoyo mma egbu ya taa ọ pụta amụnye m ụlọ ọkụ Chukwu ajụ ọ bụrụ ụlọ nke ntara afụrụ ka mmadụ ya mere m ọkụ kama kpọpụta nwaanyị enwere dịghị mma kpụrụ ya jee gbuo mana hapụrụ m ụlọ nke ntara afụrụ. Papa si na-asị ichie ka ọ kpọpụta nwa ya gbuo nwa ya n'ụlọ anyị. Onye ọbịa ka mma. Oke ihe kasị mma bụ ka amụ ibe m ọkụ ahịa. Ọ bụrụ ihe nkwu. Onye aka mma. Ọ bụrụ ihe nkwu. Oke gịnị ka ị kwuru kụziri ebe iche Okeke si na ọ bụrụ na akpọpụta nwaanyị a na-eghe egbu ya taa. Ọ ka mma na ọkpụ ọrịa gara dara ịmụnyere m ụlọ m ọkụ achọghị ka mmadụ mee ụlọ m ama m ihe nsi na-akpa na afọ niile na okpu ofu mgba wee bugide aja bugide okwute wee rụpụta ụna. Ichie biko iwe ha dị n'ọkụ biko obi ụgbọ dajụọ ịma ndị be anyị na-egbu n'iwe enye maka isi biko iwe dajụọ. daalụ eziokwu mgbara mma ewu mgbu mma egbu nwaanyị a taata mkpuchazi anya anyị anyịzi m isi mee enyi m ife ọbụla onye aka mma gbam nna ya onye aka mma gbam ọ bụrụ ma olo nke m asị ngo ka ị ga-aka ịgakọsara igwe anyị ọ bụla ya bie ka mma biko iwe dajụọ Nwanne ma ọ ga-emekwa gị. Nwanne ọ ga-emekwa gị. Aunty Yoyo. Nespa, ị chọrọ ka m yọrọ gị. Aunty Yoyo. Nespa, ị ga-enyekwa m odeku, tinyekwa ya nkwobi, isi ehu n'azụ ndụ. Ọ na-adịkwa m mma ọ bụrụ na ị mere m ya. Aga m enyekwa gị ochoko irikata ịgba ọsọ. I chop that snot. Ifuru pakeji ndị a ọ ga-abụzi nke gị. Ijikwa ego gị ijikwela jam. Biko etela ife gị nsị maka na itekwa ife gị nsị nwanne m ga-emekwa gị ịghọtago m ga-emekwa gị nwanne wahịa o gbalịedo nwanne m ga-emekwa gị Aunty Yoyo bụ nwanyị Cameroon ọ chọghị nsogbu cha onye achọkwala ya okwu maka ịnwazi anwa chọta ya ọ na-ewaji iwe o nweta gị nwanne ọ ga-enyekwa gị trọbụl ọ na-akụ ajọ ọkpọ ọ na-agbakwa karat ọnụ ya bụkwa anụ poizin ọ bụzi ọnụ ntu ọ bụrụ na onye gị ọnụ eziokwu na ị ga-akwụkwọ ụdọ nwanne ọ ga-emekwa gị asị ma ọ ga-emekwa gị ịnụgo ọ ga-emekwa gị ị na-anụ asị ma ọ ga-emekwa gị ị na-anụ ụlọ Aunty Yoyo ọ ga-emekwa gị Aunty Yoyo ọ ga-emekwa gị asị ma ọ ga-emekwa gị
ọ ga-emekwa gị asị m ọ ga-emekwa gị ọ ga-emekwa gị Ifichewa maka Aunty Yoyo. Yoyo, onwe rife na-eme ọ chọrọ ịgwa m something. Yoyo, onwe ihe ọ bụ na ọ chọrọ ịgwa m something, that's all. Mama mi ya wota. Onye abụ nkịta. Nkịta ka ya ọrụ. Hey, merci mon Dieu. Kedu ihe na-aga ebe a? Gịnị na-eme ebe a? Onye nkịta ga-ese mapụ. Onye ese mapụ. Yoyo, ihe anyị na-eme amasịghị m. Baba m, ya wota. Nwa na-eji ọgụ. Ejiri ụmụ nwoke niile. Ha na-ekenye oshoko. Onye ka eji ha oshoko na-ezuru ọsịa niile ha. Ana m ajụ gị na-eme ebe nke ugwe bụ gị na-eme ebe gwa m ihe na-eme ebe Yoyo, ị na-emechikwanụ m iru biko. Baba m, ana m enye swag eyo. Ejikwa m n'aka n'ike pedalụ nwanya. Ejikwa m n'aka n'ike pedalụ nwanya. Gel m efe. Ejikwa n'ike pedalụ nwanya. Daalụ Yoyo. Ibi chokolate, kedu onye m ga-adalụ ma ọ bụ na ọ bụ Yoyo? Banye moto ka isi ebe a pụọ. Aunty Yoyo bụ nwanyị Cameroon, ọ chọghị nsogbu cha, onye achọkwala ya okwu maka ịnwazi anwa chọta ya, ọ na-ewaji iwe, o nweta gị nwanne, ọ ga-enyekwa gị trọbụl, ọ na-akụ ajọ ọkpọ, ọ na-agbakwa karat, ọnụ ya bụkwa anụ poison, ọ bụzi ọnụ ntu, ọ bụrụ na onye ga ọnụ eziokwu na ị ga-akwụkwọ ụdọ. Agwa anyị kpara ebe anyị si kịta gwa n'imechusịrị m iru. Baba m ya wata. Ọkwefu nwaanyị anyị fọ a na-akpọ landlady m ka ọ gịnị nkịta ka ọ na-eji ọgwụ, o were ọgwụ omeghara ụmụ nwoke anya ha kpọrọ ya tupu ịmara ihe na-eme ha ekenye gị oshoko n'ime ọfịa, ọ na-eme ka ọ na-echọ igwe onye ahụ ihe, ọ na-ekenye onye ahụ oshoko, ekenye oshoko nwaanyị anyị fọ. Mana baba m achọkwa m ihe na-ewe m iwe, hapụgodi nwaanyị a ka ịgwagodi m nke ncha anyị nọ biko kere ebe kpọgodi m na-eji Yoyo udo m ga-aga ebe dị very very special. You know now. Amụkwa m ịmakwa ụdị ihe arụ n'ala ihe dịka nkwọ dị odeku isi ewu amụkwa na ha nwechara ya ebe anwa o. Yoyo were nwayọ mgbe anyị lụrụ ebe anyị were anya gị na-abụ si ebe gị ebe nye kete mmiri. Yoyo
you ever want come on, go, let me do a mayor, let's see again. Yo, boy, Passons Brésil, point Dikeh. Yoyo, asinga ngona ngwa. Na dia. Ifini na icho. Ya fe ba. Mama me ifi. Aunty Yoyo. Aunty Yoyo. You game me with them. Iwolo odeku na atwake egbo point Dikeh. Odeku point Dikeh. Atwake egbo. Ikwo be ba ke bo odeku. Nes pa. Bom. Ifu na odeku le ga mi ase. Ile le mo le ba. Ki mo ri ala odeku. Big stout. Big stout. Big stout. Big stout. I will a big stout. Point Dikeh. Big stout. Passons Brésil. Point Dikeh. Nkobi. Point Dikeh. Hey! Mama. Yoyo. Ela no mo kebo. Aya na bieba. Kibu ma nwole egu. I will a Makosa. Makosa I will. Awulo. Awulo there. Come on to Tape. Give mo. India. Why? Just your Makosa. Give moi. Hey, Bobom. What's go? Mama mo ko sa. Oh. They get me off, man. Oh, get me. Odeku. Atwake egbo. Point Dikeh. Isi o, what do you see? Hey. Oh, give me the. Oh, give me the. What's that? Why you're back? I fool my years away. Can I be?
Patrick and Boma.
nwada ihe nchọrọ ikwu n'okwu ọgụ Aunty Yoyo na anyị nọrọ bụ ihe edere n'ime akwụkwọ anyị ebe a na Aunty Yoyo na nọnye ga-ahara anyị ha. Aunty Yoyo si na nwada anyị o ma o so na nwada anyị ọ ya ahara anyị ha maka na iwu anyị kwuru sị na nwaanyị ọbụla nụrụ ọgụ n'ahịa ga-aha nha nya na Aunty Yoyo nụrụ ọgụ n'ahịa ya na nọnye ga-abịa n'ebe a hara anyị nha anyị ọgwụchakwa ya gbam eziokwu dị ya ọ ga-ahara anyị ha ya bụ na okwu anyị niile gbara n'ofu ya bụ na a ga-ejezi ka ejezie Aunty Yoyo na nọnye ka ha bịa hara anyị ha na ọgbakọ ọzọ anyị enwe ihe anyị na-ezipara ha abụọ ka ha bịa ka anyị kọwara anyị onye chọrọ okwu maọbụ onye achọghị okwu ihe anyị na-akpọrọ ha abụọ ka ha bịa nye anyị ego anyị ọgwụ ikwutere ya anyị achọghị ịma onye mejọrọ mmadụ maọbụ onye mejọrọ nke ahụ ihe gbasara anyị chacha ihe iwu anyị kwuru na onye ọbụla lụrụ ọgụ n'ahịa ga-ara nra ya ego ụmụada n'aka anyị pịam Arụnne gị na Nchedo ụnụ na-abụta unu ga-eje unu je kpọrọ anyị Aunty Yoyo ka ha bịa n'ọgbakọ ọzọ anyị ga-enwe onye ya ezizi nọnye ebe ọ dị otu a mmachi jee ziere anyị nọnye na anyị chọrọ ịfịa n'ọgbakọ ọzọ anyị enwe Unu show bebe ngam. Aka na ụlọ manya. Unu abụrụ line m. Ọ gwa na mbọsị mụ na unu balelo. Ọ bụ anyị nwere nzukọ ma ọ bụ ọgbakọ ọbụla. Unu show bebe ngam. Aunty anyị ma na ọbịbịa anyị bịara be gị taa ji ada gị na mberede mana biko ya dana gị na mberede anyị bịara maka ọdịmma gị na ọdịmma anyị ọ ya nwa ka anyị jiri wee bịa onweghị ihe ọzọ Kedu gịnị ka nji weta? o nwere ihe dị mkpa dapụtara nke anyị bụ ụmụada nke obodo a kwesịrị ileba anya n'ime anyị wee nọ na nzukọ wee sị na ọ ga-adịkwa n'ezigbo mma ma ọ bụ na anyị ga-enwe ike ịkpọta ka i soro anyị wee leba anya n'ihe ahụ maka na anyị ma na Chineke ji amamihe wee gosi Nespa unu jie nke unu kwuru ọ banyela ọfụma ọ tọrọ m ụtọ rinne ka unu si wee mara na mụ bụ Aunty Yoyo dị mkpa n'obodo na unu si na ọgbakọ mbọsọrọ ọgbakọ anyị ahụ ga-adị echi n'elekere 4 nke obodo chi n'ụlọ ọgbakọ anyị ebe unu na-eme ọgbakọ na nke Obiasa mma abịa mana ka m odeku ya dị ebe ahụ Aunty ụdịka mmanya ọbụla ị chọrọ anyị nwere odeka ịchọ ya akpa 10 ịchọ ya akpa 5 anyị nwere ụdị ọbụla ị chọrọ bịaba abịaba anyị ga-enye gị mmanya nke uru kwuru ọ banyere ọfụma mma abịa nsogbu adịrọ mma abịa inugo mma abịa mana chetakwana odeku mma abịa ụdị osi aka nna achọ nke asị na ya bụ landlady enwere nke dori anya suji mbịa bụ nwere n'odi ntọsọ onye m odeku mma abịa odeku ezigbo ọyị m ezigbo ọyị m odeku
Asara. Kedu oh, film. Nke a nwere film. Onye na-ama film n'obodo a. Nwatakịrị na-emesi ike. Onye ọjọọ na-anụ. Film. Ịmakwazi film. Oh, nyanwa o. Oh, nyanwa. kita kan nọ na-eru ya. Achala. Ya wọta. Achala. Nọdụ ebe a, ana m abịa. Ana m abịa.